Thinking Buno, Baba, you wire up to land. Ọ tụọ ọkụ na-ele Nebo ka maka nzube bụ na ihe a ngwara ya mee enyi ya ọkọta na ọ ya eme ya. Ọ nzube. Ọ tụlesịrị ya n'abalị mana ụtụtụ a ọ tụlesịrị ya ọsị na ọma mmiri. Isi ọ mee gịnị? Ọ tụlesịrị ya ọsị na ọma mmiri. Fịọfịa ga n'ọnụ. Nebo ntị m ga-agbara strike n'ụna. Ana m ajụ gị na ihe ngwa nzube bụ unu mee na ọkweta ego na ọ ya eme ya isi na ọ tụrụ ya n'abalị na ọ tụrụ ya n'ụtụtụ a sị na ọma mmiri ọ tụọ ọkụ na-ele nke ọ na ọ tụrụ ya ịchọ ịta krakas gwa m nye kraka ịmara ihe wụ na ọ tụrụ ya ama m ife ọbụ ya ka m ji ekwu nke wụ na ọtụ niile mmadụ elele ọtụ anwụrụ ọkụ ama m nke wụ na ọ tụrụ ya ana m ajụ gị nzube okweta na ọ ya eme ife m gwara ya na esi na ọ tụrụ ya ajụ gị na ọ tụọ ya ọ tụọ onye na ya ọgị makwa igbo kenye ihe a na-akpọ tinki ọ tinkitara ya ọtụle tinki mbụ n'oyibo abịa n'igbo kpọọ ya ọtụle ya na ọ tinkisịrị isere ya sị na ọ tinkisịrị ya sị esi na ọ tụlesịrị ya ọ ka mma na isi na ọ tụgharịsịrị uche don uche wa afọ mmadụ mana ọ tụlesịrị ya nwoke ana m ofe ife a na-ekwu ka ị na-ekwu nke na ọ tụle maka ife na ọ tụle tinki mbụ n'oyibo abịa n'igbo kpọọ ya ọ tụwa ya elegide ka nchagharị biko ntị m agbago strike akpịrị krakas adị m enye